Ndewo na ụmụnne daalụnụ. O nwere ụzọ ihe atọ ịma nju nwaanyị. Ụzọ ihe atọ ịma nju nwaanyị. Ịjụ ọnya ọ bụ okwu na ụka. Ịjụ ọnya ikote okwu. Nke mbụ, ịjụ na arụ n'ọdị. Ịjụ na mmadụ arụ n'ọdị. Nwaanyị toputego na-achọ ịnụ di. Ịjụ na arụ n'ọdị. Olee esi ma ịchọọ ịnụ ya? Edishọn ịchọọ ịnụ ya tupu ịjụ ọnya ya. Mana ịnọkọta ịkụnalụ na asịrị jee jụbi anya maka onwere ihe iji ya eme. Ịjụta isi nkịta ọ bụ agba ya ka iji ga-eme gịnị? Ọtụtụ ndị ụmụ nwaanyị onye toghee 25 ọ na-azị alaiki ikwu eji ya. So ịjụ na ụmụ nwaanyị maka na ọ gbasara gị. Ụmụ nwoke ụfọdụ fa na-akwụ alaiki ya ifugie ya bụ nke mbụ. Nke abụọ bụ nwaanyị ọbụla nụrụ di na di ije na-ejubi ya si ya ọ dị ime ma ọ bụ ị na-apị ya aka n'afọ na-asị ya ọ dịkwa ka ịdịga ime ịkụla asịrị ka ibe ihe mee nye nwaanyị ịnọ n'okwu na ụka maka anaghị ajụ nwaanyị ma ọ dị ime. Ọ bụrụ gị na-eji amụdolufa ọkụ n'abalị. Ọ bụ gị nwa na-eji agbadolufa tọọchị n'abalị iji gaa na-ajụ nwaanyị nụrụ di ma ọ dị ime. Anaghị ekpuchi afọ ime aka. Afọ ime luo ịfụkwana ya. Kedu isi na ị na-atọ ngwugwu ịma na a ga-atọ atọ ije na-atụ gị? Ị kwesịrị ime. Ọ bụrụ na ị na-eme ya malụ na ị na-eme aka ekpe ị nara eme aka nri. And ihe nwaanyị ahụ mere gị die especially ụfọdụ na-aga ta na-ajụ n'ọnụ ụzọ olufa fa ejekwe na-apịkasị nwaanyị mmadụ aka n'afọ na-asị ya ma ọ dị ime. Especially ọ bụzi onye na-achọ nwa ọ na-alụọ na-ebe akwa alịlị ma onye anaragodi achọ nwa ị kwesịrị ime enye. Ị kwesịrị ime chacha ime enye ihe ọbụla efuru iwelu ọkwa ị na-anụ ya. So anaghị ajụ nwaanyị ma ọ dị ime. Nke atọ, anaghị ajụ nwaanyị kedu mgbe ị ga-anụ di. Kedu ijidetezi ụmụ nwoke jidete nfa ifugo ewu a na-ejidete ewu nwapụ n'ogbele na-amaghalị eje jidete. Ọ bụ ewu ka a na-ejidete and ọ bụ ọkụkọ nwapụ na n'ụlọ mbudi ọkụkọ achụrụ ya ka ejide. So anaghị ejide di na-abịalụ mmadụ abịa anụ ọnya. Di na-abịalụ mmadụ abịa ọnụ di ọ nara ejidete di. Ije na-asị mmadụ jidete di ọ bụ inye mmadụ ala ụnya gbaba akwụnakwụna. Anaghị ajụ mmadụ ọkwa ị na-anụ ya. Anaghị ajụ mmadụ kedu mgbe ọ ga-anụ di. Nwaanyị bụ anyị nwee kọlchọ ọ bụ di ga-abịalụ mmadụ ọnụ di. Nwaanyị anaghị eje jidete di ọkwa ị na-anụ ya. And ọzọ dị ka ibie bụ ihe na-ajụ mmadụ kedu ihe ọ ga-amụ. Ọ dị ime oke ọ dịghị ime already ifugokwa ya na ọ dịghị ime maka ihe na-ajụ mmadụ ma ọ dị ime. Afọ ime bụ ịfụzia mmadụ ka afọ ime bụ anaghị ezozi ezo. Ị ga-asị ya Arize Chukwu agadi amadị m na ilijugoli trela gị kedu mgbe ọ ga-emezi offload. Ụfọdụ ije jụbazi anya kedu mgbe ọ ga-amụ nwa. Ị kwesịrị ịjụ mmadụ kedu mgbe ọ ga-amụ nwa. Gbala ọgwụ gị ṅụọ. Ndị ọzọ ihe na-ejesi ya a na-enenezi na ultrasound. Kedu inenetego mali ihe ị ga-amụ. Ọ bụ gịnị ka ị ga-amụ? Ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị ka ị ga kulasịrị ka ibe ihe baa ụlọ. Anaghị ajụ anya. O nwere ụmụ nwoke na-ajụchakwunu ị na-akụkụ asịrị ụmụ nwaanyị. O nwere nwaanyị pụta mbọsị a na-asị m ị mara di onye a ọ bịakwuzi na-ajụ m kedu ihe mma amụ. Ọ bụzi asịrị ụmụ nwoke. Ọ bụgodị na a ga-agbụ ya ọ bụ asịrị ụmụ nwaanyị. Gị bụ nwoke na-ajụ nwaanyị mmadụ nwunye mmadụ si ya kedu ihe ọ ga-amụ. Ị ga-enwe ndidi. Ị na-aga chukwu n'iru. Ọ na-anụ gị. Nke mbụ ịjụ na nwaanyị eji and ịkpọ na mmadụ anti kama ịkpọ ya sista. Especially nwaanyị anụbere di ịkpọ ya anti. Ịma na anti buru ibu. Anti ebughị. Anti bụ nwanne mama gị ifugo onye bụ nwanne mama gị. Onye bụ nwanne mama gị o bugo o togo ọ kalụgo akụ. Mana ịkpọ mmadụ sista ọ ka mma maka
nwa mụta gịnị ya ga-abụ sista, papa gị nwere ike jee gbaa m awa ịmachi ma ọ bụ nụọ nwaanyị ọzọ mụta nwa, ọ bụ sista na mmadụ dịka ọ bụ ọgbọ. Mana ọkwa ifuru anti bụ aga mmadụ, nya bụ akataka mmadụ, nya bụ aga nya bụ aka aga nya bụ obuke ụtọpịacha gị ụmụ ga-amụ. Ụfọdụ ka ị ga-aga ịkpọ ọfa anti ọ sị gị ọ bụ nya nwa mụọ gị bịa were ala ṅụọ. Ọ ka mma na ịkpọrọ mmadụ sista. Ịma o nwere ihe unu na-aga unu na-eme, ịma asị ikwu amaghị ibe ezi, o nwere ihe unu ga na-eme unu amakwa na ihe unu na-eme o telele mmadụ agwa unu nụrụ ya. So ịjụ na mmadụ eji olesi ma ịbụ dọkịta, ịbụrụ dọkịta nwanne m, ịbụrụ dọkịta. Ọ bụ n'ụlọ ọgwụ ka a na-ajụ mmadụ eji. Ịbịa ndị be anyị na-ededi adọlt, mana ịbịa n'obodo oyibo mba ofesi ọ bụ eji gị ka ị ga-ekwu. Sọsọ dọkịta ndị medikal pratishọna na-ajụ mmadụ kedu arụ n'ọdị unu afụ gị. Ịjụ na nwaanyị kedu arụ n'edi, ịkụ na asịrị ahụ kụkata asịrị jee jụbịa anya ulezi ma ị chọrọ ịnụ ya. Ifuru ndị anyị na-etinye fachi inu dị ọ bụ ya ka fa ji etinye afọ one fadị ihere anọkata jụọ fanya on the normal ground. Mba, ikwesịrị ọ bụrụ na ị na-eme esepụ aka ekpe n'ofe. Ijụkwana nwaanyị kedu mgbe ọ ga-anụ di, ịchọtarala ya di ọbụla. Ịjụ na mmadụ kemgbe ọ ga-amụ nwa, ọ bụrụ ka ịtụbalị anya. Ịjụ na mmadụ ọ dị ime, ị nara eje eweta ọkụ weta tọọchị gbadolu ya na di esi ya ngwafa mmebe ka ị gbadolu fa tọọchị. Ọ bụ ihe ịchọzi ka ije were tọọchị gbadolu fa ka fa wee na-esecha ibọn gị. Ma ị na-ajụ nwaanyị ọ dị ime, ihe ịchọziri bụ ka ị weta tọọchị gbadolu ya na di ka fa bido sechebe ibọn gị. Ọkwa ihe ịchọ. Unu anụghị ihe asịsị ajụ na nwaanyị, ọkwa unu anụghị. Ndewonu nye na anyị akara ịfụnanya ma kesakwa aka. Daalụ noo.